Killing the go disturb the hotel and to Nulua. Who about to? Zero. Moyona no go gunanage. Asa mo moyona gunanage now. Oh, uno na bara begu. Uno na bara begu. Ogbanyona ndi ya. O emu nisi. O moyena emu nisi. Na tikasi agu. Onye no ngo yo jana hona. Uno na gba egu. Lalo deti ule wo. Ready hene megno. Eli ya mbawla nwoke aka ga Chineke ka kwuri ọma ga ewere ndụ nye Chineke. Gi were ndụ go nyine nsogbu. Eli ha wo. Okongo awu no. Mmele rume. Legi. Ta. Uno na bija kwapu n'ụlọ ta. Ta nwa no kunja kwapu. Ta nwa na di hene. Kunja kwapu. Owara. Kunja kwapu ta nwa. Asu. Machi. Lekwe. Oh. Ari de bai gaje. Anya godo akwapo. Feed our lip. Anya godo akwapo. Lebe arụfụ elebe arụfụ si chịkọta o unu agụdụ chekwentị ka ngwụ na-abụ emesi unu ga-agụdụ mgbe m na-egosighị onye bụ okongo unu ga-emesi agụdụ unu ji akwapụta ụkwaghị ịmụtara ịkpọ m aha mbụ mmụ ka ị na-agba aha okongo ọ bụghị ịkpọ landlord gị gị na-agba m okongo Okongo ma jidala go. Ele ihe na-eme dịgụnụ. Wara na ele ihe na-eme dịgụnụ. Ele dị onye nwe ụlọ iwu. A na-agbago chukwu ụlọ gị na-afọligele ekeli nkeli ụlọ a na-ekwudu ka ekwe ekete na ibi n'ime ya. Abalị anyị kpọkwụrụ mmiri adịkwa izu ike mmiri ga-alụga anyị lụga anwụ mama ọ ga-amaga anyị anyị na-eji tụkwa na-emere gị piti amadụ ma ya na-eshie ka ọwa ụmụ ọchịchịra akpịrị egbuola anyị dote ahụ zere ụwa arị ya nwa akpịrị anwụ na-ata ma akpịrị na-ata ya kwagi uzara ụwa kwagi tawana Kenye anyị 3 months with notice. Gabi anyị 1 month. Anyị ga-eji echebara ya echiche. Bịa tụkwasị ahụ 1 month ya ka ise. Anyị bịa ma anyị ga-akwapụ ma anyị agada akwapụ. Anyị bịa werezie heru ka 3 years. Ya 3 years. 3 years. Were marakwara ma anyị pụja. Ma ga-anọ na-ekete. Mana anyị makwa ma enwede ebe anyị gaji. Anyị wala ekwe mbuli. Egwu m. Gehey! Arụfọ. Ele ebe arụfọ si chịkọta ndị ara chịtara n'ụlọ longo o si chịkọta ihe ne. Mmenye unu 3 years unu were chie m unu ya kwapụ. Mba, ihe mmegbo unu 10 years. Mba, mmenye unu mba dasisi unu ụlọ ne. Wow, wakwa gị isi. We know. I know, no pugisi. Wow, gị I know, no pugisi. Na you na ta nonsense. Atagari mama ihe ọ bụ ebe a. Amami ihe ọ bụ. Amama wazu ka ọba ọkụkọ ma amami ihe ọ wa abụ. Mkpụrụ obi gị. Madam ihe ọ wa anụ ka ọ just ka mmadụ ihe ọ bụ. Ịgbajirila ndụ gị. Iriele mkpụrụ obi gị ka ji. Ma umejighị. Ote ka ndị mbụ gbajiri azụ ga-esi otu gbajipụrụ anyị gị n'ezinụlọ. Ebe anyị bịara nga gị inye anyị mkpomọkụ. Ala ụmụaka ihe nọ n'ụlọ ya ga-enye gị mkpogọ ọkụ. Otu isa igide enwe coal mine. Igidekwa na-enwe coal mine. Aka na ijiri gbaji azụ ka a ga-eji agbaji ịbịara n'ụlọ. Ọ ụlọ nna gị ọrụrụ. Ya rụtali ụlọ. Asị gị ga-abụ ibu na ala dịkpọ gị bịa nga anọ na-agbakpọrọ anyị ka azụ. Come on, Beatrice.
It's embarrassing. Very embarrassed. Very, very embarrassed. Now, Obioma the name and God and who. Ebo no tunu si sasasi esi no lo na me na emu pipi keze. Uju no garo mbali igwe ebe ni le ga adi okay. Wow. Chai. Anyway, because ready ugba unu ga agba mbọ. Nye na asa ihe osisa sashi ike. Ekpara n'isi ukwu chebiri America. Ịga America adịghị ize ụrụkwa asa anwụ. Ịga overseas ọ dịghị ize cha. Ihe mere na ugbu a unu ga agba mbọ toro anya ala zachaa nkutukutu niile kwesịrị ịza aza. Unu zara ya gbuo ya ma abanye n'ime ụlọ then look over my book ka mara ma enwere ebe ahụ unu nwere ike ịba maka na ndị agha ha nọ n'akwụkwọ akala nkọ. In fact, etu m ahụ unu niile ga-agacha America unu niile so ma agaja. Ama m na unu dị happiness. Obioma dị unu. Naza. Oh, this is embarrassing. Onye ochi bịa delo. Oh, kuma zala ko we ko mo n'aka. Don't buzare heza. Za chisekwu n'oyi. Amụna me. Aka ha nkụ. Carry noise everywhere. Can you open? Where is the one? Landlord. Okonga kirikata. Kunu kwaturu n'ala. Ikuli n'ugula na mekwekwa ọkọ. Ole ihe na-ekwuru kwa ọkọ ebe ikuli ha ugwu ụlọ. Ba uru ikwu ka ha. Ngwa kwakọnụ. Pọpụ. Ngwa. Tawana. Obere short put na eji no na-emere we exercises. Tahara ga n'ala ote. Obere kwa ụmụazị gị sha n'ala lotion. Orubeda akwa asara mmiri ọda n'ote. Mi na-aghọta do onwe gị ma afọzie. Ọrịa mbita n'obi eziokwu. Landlord dekwa anya m agwa ṅụ. Agụdịkwa ụmụazị a na-arụgbu. Ụmụazị obodo dị ka ịbịara n'ụmụ logo. Kedu otu anyị bịa bata nga wutide akara aka ụma na-enwu ka eze. Anyị bịa nga gị were agwọ m agwago. Gwọ ji saa ya oyi gwa akara aka ya ihe eji wapụga nga ọsọ kọntọs. Anyị shikwala ụmụduru. Bịa ụmụaka aka siti. Ebumnobi anyị nkwa ebumnobi mara mma. Gị gbahụ anyị aka otu. Nara anyị akara aka. Bukwe ebe ahụ. Aka ko fukwe ka ero. Nwa aka ị nwere. Mmụọ ngwa na-azụ wọtụ. Kwa ụtụtụ kwa wọtụ. Elesi gị kwa ụtụtụ gị ka ihe ma dị ka ihe ndị mmụọ. Ọ bụgara arụsị na ha fere. Ha aka ha ụdị a n'ihu. Ire gị bujuo ya ihu. Lem anya. Unu ka jikọ m ụgwọ ọnwa ịtọ. Ọ kakwa mmanụ unu jiri waya. Werenu mụọ pụọ ọnụ n'ụlọ ne. Maka enwe ahụ anọkarị ebe na-echi ma ọnwụ mgbede ne. Mbịa okwu ụgwọ ọnwa m. Ana mbịa m seize your property. Unu akwụghị m seize your property. Bukaro nwa nwụrụ bụọ. Homie, mla asavula ko minute. Ale kwadu no sasa abami. Jusu Savia. Le ma kwadu. Promise me 50,000 alawi. Njo. Say I want to serve my capacity. Ojon. Gezi mbosi gara akwụkwọ.
wee gaa mahadum gasịa nnọọ pụta o nwere onye nọ n'aka siti amanye mbọsị m ga-aba mahadum agara m aka titi grammar school ọ ebe a ka m gara gụchaa asị m na m ga-fee my fatherland mana otu na Nigeria na instead of m ga-efe Nigeria efewe m the company m sị ka m bịa na aka city ebe a ka m then asị m bịa sabọ Nigeria ịma na obodo anyị ọrụ adịghị ya I choose to come to my village ka m sabọ ebe a Ojon nke kọrọ Pita ya aghọtara m ya o mana ịsịkwa m kwuo m ga-asịkwa na ọ ka mma etu isi gasịa nnọọ akwụkwọ were họrọ ala aka siti si n'ebe a ka ị ga-asa ọ kakwu mma etu ahụ maka na sị na ị gara ịsa bụ obodo anyị niile abụ Naijiria ọ bụ ike ịsa bụ si amanyekwa gị ọrụ ya John na nye m onwe m na biko ke ịla ajụzụ anya ka ndị lepale ewu ọkụ ọ dịkwa m gawa enwerọ m gị ebe a che John cheregodo jọsi chọọ ịkọwara m na nnukwute shọpụ a dị ụta ma gị ma mpa gị unu enwere m ebe a onye chọọ ịkọwara m agwala m gị na ya enwerọ gị ebe a tido na so onwe gị na ọla enweghị ihe a anụ ọhịa dịka gị akpọsa gị la shop a onye na-akpọsa gị ihe a isi ọ dị mma bịa oju ọnụ biznes m na-aga abụrụ ofu life gị dị iche life nke m dị iche das were life m sọọla m kụpụrụ m oletu life mụ na gị ji awụ otu life m mụrụ my life ihe life gị na lee otu Igbo ji dowa ọnọdụ gị nwa a mụrụ ya na-achụ ụcha Igbo elekọla gị gị na-ejizi nji ọnụ gị nji ihe ile agafe ahụrụ ọkụ ala akwụ ebe niile jọnụ ọnwa gị na-agwa iwe onye ala isho mebiri gị ga-ebipụtakwu n'ogwu amịna ihe ezi ka i bidoro etu wee akwa ndị kọpa ị na-agụcha ị na-apasa art nwanne izu ezo nta iwere nche gị egwu onye ala idiot sọla m kụpụrụ m bịa jọọ etudogo m awa m kụpụrụ m sọla m bifo m ye gị egwu sọla m bifo m ye gị egwu n'ihe m gwara gị n'ọfịa na-etudogo m you will lock that life. You can't do anything. Ojon, so anyway, yeah. This boy, this is emotion. Graduate like me, cops like me, copper like me. Copper. Ojon, my man, you get your ego come by inside. Ka mba anyị mejem onye m na-eme maka ịma na ihe anyị na-ere ebe a bụ iweta ego ọtago ọzọ enwere ike ịnọ n'azụ enwụsịa nawa now on ụlọ na-echenji bịa John ụlọ na-echenji Dorothy. Donchester. Why? You want to set. Dollar. Oh, dollar. Change dollar. Nyemu 250. John. So, ile eje copper like.
akụ ugbo kwere. Ojo be anya me go mo. So how the fire you? Mla ayu fly ayova na chop na nde mo de ehia efefe. Ya ahishia. Ojo be anya me go mo. Ego Ojo be anya me go mo ka ndị bụ rụ flyover apụ ewu ya n'isi go. nde wura uga awubu gila mpagi. Ojo